Maggi. Margaret. What time Bible looking James mo? Give me what they say. I got out of Baba Sala. I got out. My name when my board I got her because. What's it? You could go Bible looking James. Na digital period. I want Bible app. Email phone. Bible. Maggi. Kela wo. Ele bi ihe rote so Maggi. Bika akpakola aka n'ihe ndi. Biko. Onwere purpose. Ele ke ba akpakola aka n'ihe. Ele ki were onwe gote, nwaanyị nọ na di, ki were onwe gote, ke onwe go be na kitchen gote, gbawa na kitchen now. You got the church ka wunu. Church. Church ahụ na ugbu a. Church. Ele church ga je sote land go ni. Wa mo ke bi nwaanyị nọ na di, ga je church sote yi go we rapra gote. Ge gbawa na kitchen now, wara na agba go ngoro kan. Ga ho gbawara wo ngeno mgbaba nno. Oyi ho Iki, abụla ịga chọọchị. Ana amarapa, amarapa eke. Onye mele yere ntị, onye mele nka, eke tọba nke shie. Iki abụla ya m gaje taa. Digital church. Grekwi o, mebu jigere go ogu. Ya m na-aga ugbu a. Ke taa wu digital church. Gị hụ pastọ ndị chọọchị ọlụrụ ọhụrụ ugbu a. Pastọ guzoro taa. Nwoke na-ebe ebe. Nwoke guzoro n'ọtọ taa nguzo ya elon nọrọ n'oche nga nọ m ruru okwu ube si mụ na ịmara mma nnọ pasta anyị were nnọọ wela isi azọt isi rapara ka 2 times anya para n'ute o nwetara ejele pastọ m anya ị ga-ejiri waya na-ele ya gị lee gị bịazie ebe ọnụ ya nwoke were nnọọ nwa pink lip lee onwe n'iyi ọnụ na-acha gibele ya na billboard ote eguzoro nwunye eguzoro ya te nwa pink lip ye nwunye ete lipstick ye ha echeli ọnụ elu ka ọchị ọkụkọ ya na-eke nwii nwoke mara mma chekwa m agwa gị chọọchị m na-agụgbu ọbụtụkwa chọọchị lada ya ka ndị ụwa sọrọ ọdụ ala Jizọs alada ladariwayo Aricha ladari ritukwa na 6 feet. Henna gugbu my pastor, my daddy in the Lord, Agio, daddy, daddy, daddy be dey built up regular lada. Daddy put us say, you are God, from beginning to the end. There's no place for argument. Will you talk me and give us ya? You are God all by yourself. Man, cause you can give Rolex, yeah? Rolex wristwatch. You are God all by yourself. Hey! Church, I want to go on the family and billboard, the local pastor. Daddy, if daddy na billboard. Anya, child. Let daddy anya. Lass. Let our boss him jickalum when they're bed. Let our Tom say chicken and I can anoint the Zoma who look at them. I walk home, let say, let me really more. Chai! Every ube mama cricket them broke veneja talk aga runo rukasana ungasra yawa mama fufroro mselu da night la jaja ni heke sa na me makwa wotem shele magi wotem shele makwasan katara chasre ganya otiri gba ihe kwede go bote akpọpụta go ta na esha amọ nweru ewure note ya na ha ama pụta go te ewure note ma dị ya na hotel to atụrụ awụ patụrụ Igbo atụrụ Awụsa hara go na hotel ratacha gị ha maka na ihu na ejire n'anya enwoda so ihe gaje church gị ilulu asụ
ịgaje pastor ịgaje ilo pastor go tekwu ọnụ pastor go mekwe fry daddy ahụ takpago hotel taigago n'ụlọ ọka bish taikọdo ụlọ ọka bish dị isi nọ na alaeze pụta lasha ha azụ n'ọkụ mmụọ ịrịrị ala na ụmụazị ibe gịga chọọchị aga anụ n'ekpere ihe ịgaje chọọchị ahụ gị ilulu asọ ị na-elokwa asọ lopiekwa nkụlọ ịgaje chọọchị gị ilu asọ ala okwele kwekwe gị ukwe n'isi anụ ọchị ịgaje chọọchị olile ọhụrụ chọọchị dị pastọ gị na-eghe isi pastọ gị were pin klip te ele nke hụrụ nwoke na-ete ihe n'ọnụ na ụdị ụwa mmebi a na-ede nsi ifugu bịa ga-aga m ahụ ime ihe mere chọọchị ya agawọdụ ọsụm chọọchị nwa anyị gbashala ihe anyị gajezi ugbo awụ Ghana anyị gaje akara Ghana asị m anyị gaje akara ife anyị gaje okwele asọgụ kpọọ kamọn ma ọ kamalọ ọ ga-amapịa gị anya anyị gaje okwele amaobi ihe aka honorable chief ambassador engineer Dr. Amaobi iri aka ihe aka nna m o mega birthday ya taa yes iwe aja ọ ya mejọ ndị Igbo na iwe aja na akara Ghana Amaobi na mayor ndị Igbo na akara Ghana Grace aha mpe ya kwanụ Timothy let Timothy ke ngwanụ mgbe mpe ya nwụkwaranụ onye nka ihe ọ na-ama na nka ndidi nwunye Linus aha dị ekwa Linus mma ha wụ Grace nwanyị ọma mgbe mpaghara ndụ Timo ọ ga-amụgam akwụkwọ Timothy ote ngọta first Timothy nchata ha na Timothy ote ka m ga na-achị sa nwoke ka idele ihe mpa m obi idele ihe n'aka Timothy edepụ first Timothy ya agabe second Timothy ga-ebu okwele ụnụwụ mba ukwu nwanne nwoke nọkwa na California ebe oke ahụ chịtala m polo gown nụ m $1 taa ka ọ sa bịarịa bịa ṅụọ asụ ụtọ m ga-agba mana okwele mana Ghana ebe niile ụwa asọpụrụ ha nọ mgbe ọlụ ụmụnne ma ọ ga ya nwoke Linus kwere di ndidi ha ncha niile asị emechie na ma asị na ma egbuturu taa egbuo na ma 80 n'ala okwele gbukwa na 80 na Ghana na ọ wobere na Amaobi nwoke na-ebegodo ebe nwoke na-emegodo mmadụ egwu nwoke juru eju nwoke dị ka ọrụ ka lewe ya elewe nwoke rụ ka lewe nwoke ebe potopoto sista Maggi ọmị ka Amaobi kwesịrị ịlụ nụ ọmị ka Amaobi kwesịrị ịlụ nụ ya bịa lụọ Precious maka ya rụwa otu m nọ m ga-ekwugo okwu ugbu a ekwesịrị m ịnọ Ghana akara Ghana ngwa kwesịrị ịnọ eri ụwa ama m onye Amaobi alakịrị m famili na-ebe na ego nwoke na-ebegodo ebe Amaobi na-ebe n'ebe mee nwoke na-ebe kịta ụbọchị m na-aga ntọ ka m kpọrọ nwoke m ịtọ na ịkpọkị mana ụda otu ihe a ma bịa tụọ ihe m ga-ilekwa nke ọ ga-anọ enweghị ihe ekpetere ya onwe ha amụsị nwere ike ịkwụsị m gaa ka ọ ga-anọ m nọ ya otu aga mwepụta ụkwụ m guzoro ngazie belt m ọrụ apụtala ịtụgo ọrụ nwere abọshọn belt m chere akpatiri m nke awụ ke m na-eji akpa ekpuchi afọ m amarabịla m ihe m na-eji eko akpa edo nwere na abọshọn belt nkụrụ akpakwuru m kụrụ utu m gụbajie n'ime kee ya machie nguzoro otu ke m na-enweghị ego na-eji eme sọjiri azụrụ m ọchị ka m kwuo ya ka nnule gịta akọ m ihe jide m ego gị sọ ya azụrụ m ike azụrụ m ọchị ebe nọ n'hotel ebe ekwuli elu afọ atala mbịa sekebe n'aka beli ihu mọkwasị irele ka ụgba isi kanya ọ na maka Chineke kere m na irele ka ụgbọ ihe na-akpụghị na nwaanyị nọ na di onye ọbụla kpọtara aha ụlọ ga Amaobi na-amatego omenadọla na-eligo ele ihe Timothy nna ha na-afọ gbugo ka ya lụrụ ogo
Grace ni onye nwụla kpatara aha enwechara relation to you. Are you not ashamed of yourself? Ngaba no ga shote ga wala ko te wroshun ko bute ni me family ai. Give ya ga sigete eta aha ma chinechi chifimo wide wani le gbakara gbakọ. Ma buru chief ote do ga me ni chika mbe suele kwe ka mbu chief enichi. Ya na anyi ma na eme mpupu msi ya no kama m ga-ekpupu. O kama ga anyi gbu m. Ya anyi gbo nde shiri mi ena. Gi chari me la pa ka ahia. Gi ga na ga zuzu baga baga baga. Ana he na ka o oru kwa di kuru egwu ka m banye ụlọ ka m ga m tọọ gị. Oh. Amobi, what can I Amobi. What can Oh. Isi wekele ihe mere ọnụ. Ndị isi weke mere m ọnụ nọ. Onye na-apụrụ mmadụ ihe ọ na-adịghị, o mere ihe ọjọọ. Ngawa ihe ha ka ikpere ejere, ka ga were eze ote ekpere ekwune. Ito nkatala. Oke na ebe. Oga ite gbata ọtọ. Ọ mụ na gata ma wụ dịgo ọsọ ọcha n'ime ọchị gị kpọm onye oshi. Ndị okwele nnọọ. Asị m ndị okwele. Ama obi ihe aka. Taa bụ ụbọchị gị. Ekwele mmanụ wee gara dị aja na garị. Nnukwu ya na-agbado. Jidesi onwe ike nwunye gị wee ezigbo mmanụ. Precious wee ezigbo mmanụ. Precious nye aka. O wee ezigbo mmanụ. Grace nne gị ụkwanụ Grace. Ọ ya Grace onye ọbụla. Family ọbụla na-enwedị Grace. Ihe kpọrọ ha ya wụ nne gị nọ na family niile. Ọ nne gị wụ onye anyị ji aga ya ka anyị jiri biri isi. Nne gị wụ pila anyị ya wụ Grace. Mgbe nna gọrị ndụ nna gị ọwụ Linus pasị m Linus Timothy. Mgbe nna gọrị ndụ Timothy nna ngaba akwụkwọ nsọ ote shaka nga nna gị nọ n'akwụkwọ nsọ ote ka m ga-eri adị ebe nna gị kwuola ụka n'ọnụ m hụọ ka ọ bere nwere m nwoke dọla agala m asị osi California chetara m gaa ọrụ polo kamgbe m yi gị otu m na-agaji aga ka ma ndịrị ala esi ikuku ga-eburu m omena dọla ka gị mere m ihe nekwa ihe nyere nwunye gị uwe nwụda. Thank you. We want to buy it. I didn't again. I got more sweet. I am Manaki. Happy birthday. Oh, Major. Mayor Nagana, Kara, and me, Ankara, and Ankara Mila, out half a burial. I told me, I could wear burial. I be a tigre. As we celebrate this year, Momo Goni let it come to Hamando to her. Chileke ga gozi gị ihe ebe ịzụrụ ụmụ zọ nne gị ụmụ gị ka asịkwa gị ogologo ndụ na ahụ isi ike anyị gị dabịa dị biko agaghị m etu onye ga-eme ebigere m ihere ma gị ada akpụ ya apụ n'ọgbọ gị kpụrụ ya pụọ n'ọgbọ ụwa gị akpọla anwụ. Happy birthday, may you celebrate the more. Last year dị kpọkpọ, this year ga-adị the hood. Celebrate one.